Good afternoon, everyone. You are all welcome to our channel this day, 21st day of October 2024. Ebe anyị nọ bụ na ebe a na-akpọ Ụmụngwutowo nke dị n'Obe Nkanu West Local Government Area of Enugu State, Nigeria. Iwetara unu ka o si akpọtụ akpọtụ na-azụ azụ na Oruru Mmiri Square. Kedu ihe a na-eme? A na-eme Oruru Mmiri Cultural Festival nke 2024. I nee anya ịfụ na ọtụtụ ndị mmadụ gbakọrọ ọha na eze, ikwu na ibe, ime ihe ndị oyibo na-akpọ paying of tribute to Oruru Mmiri, to eze nwanyị ara na-azụ nwa agwọ ojii. I nee anya ịfụ ndị mmadụ ka ha ji ọtụtụ ihe onyinye dị iche iche na-abata ịbịa kene ma pay tribute or homage to Oruru Mmiri, to eze nwanyị. N'anya ebe ọbụla ndị mmadụ na-abịa n'ikem n'ikem ịbịa kene maka ihe dịgasị iche iche ha na-enweta n'aka eze nwanyị, n'aka Oruru Mmiri, n'aka ara na-azụ nwa, n'aka agwọ ojii. Iji a sị na ekene onye na nke mere o mere omekwa ọzọ. Ọ ya bụ ihe anyị na-ene anya na-aga n'iru n'ụbọchị nke taa. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ka o si mere ha. Igekwa ntị, ị ga na-anụ ya. Ka anyị gekene ntị n'ihe o nwere ikwu maka mmemme a na-aga n'iru. Ekene m unu. Ọmụ abụọ ji oke osisi one ọtalụ mmụọ ozi one of Obe niile. Ihe anyị na-eri tata bụ oruru mmiri eze nwanyị, bụ eze nwanyị na-emere ndị nna nna anyị ihe o mere si n'aka nna nna, ọ bụrụ n'aka nna m bụ ochi, mana o nwere ndị o bidoro n'aka wee ruo n'aka nke anyị. Mana nna nna anyị a nwere ike ha wee ruo turn anyị. Ihe anyị na-eme n'ụbọchị nke taata bụ ka ọ dịrị nwoke na mmadụ, nwaanyị na mma, bụ chọrọ ihe ọma. Ihe anyị chọrọ ka anyị mata esi na ọ na-emere nna nna nwunye ya, ọ ka na-emekwa? Ya bịa mere anyị ji wee bịa n'ụbọchị nke taata. Ọ bụrụ na nwere ihe ọ na-emere anyị, ị ka na-efu onye ọbụla ebe a, mana anyị ga-elegodo anyị ka anyị nọrọ ebe a, ma ndị si obodo dị iche iche bịa n'ụbọchị nke taata. Ada onye ụkwụ ọma ji wee bịa ebe a ka obi wee na-anọdụ ụkwụ ama mkpu ya. Olugide bụ nwaanyị na-eji eji obi ọma emere ụmụ ya ihe na ọ ga-adịrị nwoke na nwaanyị na mma, dịrị gị na nwoke na mma. Nke ị na-eri ama nke ọgụ ibukwe n'ihu, ị ga-ebu na mma, igbuo n'azụ, ị ga-ebu na mma. Ogologo ndụ na ya isi ike ya gazie. Ara na-azụ nwa o eburu akara mụ nwa n'osimiri, ọ tara ugo nwaanyị, nwaanyị na-akpọ akụle, nwaanyị na-akpọ obodo oyibo, nwaanyị too niile o. Eze nwaanyị mmiri, eze nwaanyị mmiri, oruru ngere, ọ na-akpọ akụle, ijele nwaanyị o. Nwaanyị mara alụsị ya o, ọ dị ihe ngụwa ụwa, ọ na-abụ akụle, eze nwaanyị. Chief Obiora Nnaman aghaghị akụ kizi n'obe agbụ. Ihe na-akpa m obi aṅụrị bụ na oriri nwunye anyị na-eri taa, ihe na-eri bụ ose ihe, mana ịbata ebe a ihe ọbụla ị chọrọ ihe ịyọrọ ya oge mee. Ma ndị ụmụada ma ụmụada ụmụada ada ma ụmụ nwoke ma onye ọbụla ịbụ ebe ma ndị Abuja na ndị Lagos na ndị obodo oyibo enwe onye atụghị ego n'ihe a na-eme taa ka afụ na ọ na-aga aga and owe disappoint ịbanye ọ na-agọzi gị ihe a na-aga aga ihe ọbụla i tiri aka kpọọ ya afa gị ọ na-aga aga onye ka anyị ji efu ya ọ bụrụ na ọ na-emejọ anyị anyị hapụ ya mana ọ na-enye anyị ihe anyị chọrọ o ọhịa anyị ji nọ n'ebe a taa. Thank you. na-eme ebe a, anyị na-eri orimiri anyị. Ọ bụrụ na ndị mmadụ kwuru ebe a, eze nwanyị ka anyị na-anọ, eze nwanyị agha na-azụ nwa, ọ chịrị ọzọ Chineke okike ma ihe anyị na-eme ebe a. Anyị abịaghị mmejọ mmadụ, anyị abịaghị igbu mmadụ. Oriri na ọṅụṅụ ka anyị na-ebe a. Eso m agụ eso m agụ agọchie ike mmadụ uto ajụọ m n'oge anyị bịakwuo okwu na-enye m nsogbu na onwesi m nọrọ ebe a. Ee, ogologo ndị na-ehi isi ike ihe niile bịara ebe a, anyị ga-eji ụkwụ anyị na anyị ga-amụ ụmụ anyị, azụ ụmụ anyị, ụmụ anyị nwa ya azụkwa anyị. Oche ọnwa na-ana ebe m ga-ebu onwe ya. Ee, agba m bụ ngwu oke osisi anyị na-efu ngwu bete oriri na-aba m bụ okafọ ire nwa mgbe obodo ire. Anyị emegide mmadụ ebe a, oriri na ọṅụṅụ ahịa nọ. God bless you, my brother. The handsome guy all the way from Motono. DJ dance and nothing dey happen. The bad man things. Afa m bụ Chikwado Ebe, mana eji mara m bụ obere agụ. Abụ m onye ebe and nne m ochie si ụmụ ngwute owe ebe a. Ebe a oriri mmiri dị ka nne m ochie si. Ghọtago? So ihe a na-eme dị m mma and I'm a lover of ọdịnala. Ee, nke bụ eziokwu bụ na ife a na-eme ebe a masịrị m maka na last year ọ dịrị otu a nụwa. Nke a gosiri na improvement na-adị and nke next year ga-akarịkwa. Ekpere m na-ekpere ya ọbụla bụ ụkwụ eji bịa nke oge ebuna ga-aka and ngọzi ga-erukwa anyị ncha niile n'afa Chukwu na aja ala. Maka okototo ji na-akwara unu ene anya ego nọrọ mgbe nwa abụrụ ya kpuo n'ọkwọ ụdịrị ụgbọ na ụzọ ihe enweghị mkpa teke eje ka agịrị igwe ọgụ n'ọkụ Chibueze gbọdọ ga aka na Chibueze ndị aka eji ihe ngozi. Egwuchi m. Chibueze mụ na gị na-eche aga na ji ya. Okoro mgbude kiri ikorobịa. Ọnọrọchere kiri ikorobịa. Mọrọ nwe ya kiri ikorobịa. Ndị mmadụ nụrụ kiri mmanwụ. So we go.